But I just have one question for you. Don't you speak English? Are you an illiterate? No. Just make me understand. Are you an illiterate? Igbo mma mmanụ ka eke si anya anwụ n'akụkụ gị. Ama m na unu nọsi mma. Obi adịcharakwa m mma tata, nya bụ na-ekwe n'iwe ma ndaba aja gbaghalụnụ ma unu mana onye ọ na-eme omume na-ebe obube unu manụ mgbe ụfọdụ ọ na-abụkwanụ nnọdụ ọdịm ka ụkwa a na-apịkọ na mkpụrụ adịrị ya, maka ọ na-abụ a na-eti igbo anyị ka mama ya etipụta anyị mmanwụ ka anyị kwụrụ ka dimkpa kwesịrị isi akwụrụ, mee ife dịka ndị igbo anyị bụ, mee ife dịka ndị igbo anyị bụ. Anyị asị mba na ọdịda ka anyị mma, nya bụ ife ọ na-aga ewute m, mana ụdị ọbụla ọ dị anara eji mgbagbu anya lụọ ọgụ. Ndị niile ọbụla na-eme ife ọbụla iji wee kwalite anyị igbo anyị, ana m asị unu na-adakwa na mba, jisie na ike, ọ ya adịchasị mma. Ọ bịala abịa ya analịlị, nya bụ otu ihe mma ọdịnala ya adị, nke bụ nke anyị, nke a kachasị, nke a ka iji ihe niile nwere oge luo, ọ ya adị mma. Nke abịa o nwere otu ihe onyonyo mfụrụ, nya bụ vidio nnenele, nya bụ ife ewutere m. Amarọ m maọbụ egwuregwu, amarọ m maọbụ njakịrị, mana nke ọbụla ọ bụ ekene na-agafe nku aka, maka na dimkpa anaghị enene dimkpa ibie wee jụọ onye ụdị ajụjụ a. Ihe nji wee na-etinye ọnụ n'okwu a, ama m ọ bụrụ maka na ana m eme ihe igbo, ama m na ụfọdụ mmadụ ekwugo okwu maka ya, mana ihe nji wee na-etinye ọnụ bụ maka ebe o si. O nwere otu nwa okolobịa Nollywood nenechala otu nwa okolobịa ọzọkwa onye igbo anyị, nwa okolobịa bụkwa onye igbo, wee nenechakwa otu onye igbo ọzọ na-emekwa ihe nke a na-akpọ Skybo comedy. Ọ na-eme komedi jiri asụsụ igbo, ọ bụ ọdị sọsọ na o ji asụsụ igbo wee jilizie mother tongue, nya bụ onu ndị Mbaise na-atọ shuga na-atọ bilibili, wee na-eme nya bụ ihe. O wee jidie wee jụrụ ya ma ọ nọ na-asụ oyibo. Ụdị nna ụfọdụ na-asị m na-ede n'ihe ị na-asụ igbo anyị na-asụ na-ede n'oyibo. Adị m azụ ụdị kọmentị a, idere m ụdị ya adị m atụpụrụ gị ọnụ. Ihe nna-eme bụ ndị igbo anyị ka m na-emelie. Ịbụrụ onye igbo ị nara anụ igbo, nke a gbasalụ gị, otu a ka ọ dị, ọ gbasalụ gị. Ọ bụrụ mbịa kwucha okwu mbịa deweli gị n'igbo, mana onye igbo ka ị bụ, nne gị onye igbo, nna gị onye igbo, itolu n'ala igbo, mmechazi mbịa deli gị n'oyibo ka ị wee ghọta ya. Ọ bụrụ na ị chọrọ ịmụ igbo, ijije mmụọ igbo, ịmụcha ichetazi bịa kiribe ihe ọbụla gbasara ndị igbo, ị wee nenecha nwa okorobịa ibe gị wee jụọ ya ma ọ nọ nara asụ oyibo maọbụ iti. Nwoke ị na-ajụ ma obi iti nwekwara ike jide ezinụlọ nwee ụmụaka, abụrụ mma gị nwa iji ezinụlọ ka ị nwere ụmụaka, ị nenecha ya wee jụọ ya ma ọ bụ iti. Ị na-emela anyị am the boss. Anyị macha ama na ịbụ boss. Nollywood ha etichapụta na gị, you are the boss. Nsogbu adịrọ. Ihe o ji na-etinye ọnụ bụ na ndị Nollywood a iwe ha na-ewe m, maka na ndị Nollywood so n'otu nsogbu anyị nwere n'ala igbo. Ndị Nollywood jidere ihe niile gbasara igbo anyị, o ji abụ onye na-akọrọ ihe igbo niile, ihe niile ọ na-afụ ya bụ njọ. Ndị Nollywood jidere omenala anyị niile, jide ihe niile ndị nna nna anyị famili wee yatọkọ ọnya. O ji wee bụrụ onye na-afụ, onye na-akọrọ akụkọ igbo, ọ dị akọ bụ alụ ka ị na-akọrọ ya, ọ dị akọ bụ ihe a na-ekwesịrị ịkọta akọ ndị nna nna anyị fa. Ọ dị ha ka osisi kpudo gị aka n'ọnụ. O nwere okwe nke ụfọdụ n'ime anyị asịkwa gị na egburu ejima elele mmadụ, nke a bụkwa osu. Ụfọdụ n'ime anyị nwekwe nke anyị fụrụ anya n'ihe anyị tukwu n'ụlọ anyị wee kilie. Ndị Nollywood mechaa nwere ego ha chie n'akpa ihe anyị tukwu n'ụlọ anyị wee kilie. Ọnya ka anyị ji wee na-aga. Asịkwa gị na nna gị eje vileji enijuo nsi ebe niile, ebe ihe niile njọ niile bụ ihe ha na-ebupụta. O nwerekwa obodo ndị Nollywood kpụtọrọ ihe ha kpụtọrọ ala igbo. O nwere obodo ha kpụrụ n'ala ka ha kpụrụ ala igbo. Ndị Bini ha na-etinye vidio nke ha, ndị Yoruba ha na-etinye vidio nke ha, ndị Awụsa ha na-etinye vidio nke ha. Jee ejije nene ya, adịba anụ Awụsa nke njanụ Bini ma nke njanụ Yoruba, mana jee ejije nene ya, ha ji asụsụ ha wee na-eme. Ọ bụrụ sọsọ na ha ji asụsụ ha wee na-eme, ha ji wee na-akwalite omenala ha jidewana. Mana nke anyị bụ sọsọ ihe ọjọọ. Jee taịpụ igbo fim, ihe ya afụ kịta bụ epụtakwala gị igbo fim o, mana igbo fim a klik enyi emepe enyi anụ asụrụ gbago n'elu asụrụ gbago n'ala.
unu ndị sụrụ oyibo nwokolobịa na-ajụ nwokolobịa ibie dimkpa na-ajụ dimkpa ibie anyị nara asụ oyibo nna gịnị ka ị sụtara enwere ike kịta ọ bụrụ na ịnwekwara otu asambodo na ijele mahadum jee imekwa ike nwee nke nwanne ha na-akpọ masters degree nwee phd nna onye na-achị gị pịrịpịrịpịrị ga ebe ka ị nọ ọkwa na Nollywood ebe a ka o biri iji ebe agha ndị gọọmenti haus nwee ebe ilulu elu Buhari na-achị unu ọgbajiri chọkụ nya bụ pịrịpịrịpịrị niile unu na-asụ ma asambodo niile unu bụko gwa m otu uru ọ bara unu gwa m otu uru ọ baala n'Igbo anyị gwa m otu ihe unu ji enwe mepụta unu na-asụ oyibo unu sụkarịrị ndị nwe ọsọsọ anyị nwa bụ ndị onye agba isuvu nnọọ onye bụ oyibo dị anyị nne bụ amụrụ m ma ụtọ ka ọ na-atọ ka ọ bụ mgbe ụfọdụ abụkwa m iti ekwere m ekwe abụ m onye Igbo nsụ ya ọ na-ewutekwe gị ịkpọkwuo m iti nya bụrụ ya ọ bụrụ na oyibo nna asụ ka m ji wee bụrụ iti ọ bụrụ ya mana nya bụ ajụjụ ọ dịrọ mma ntị ịnụ ọ bụ ihe nwa okolobịa mere isoro na vidiyo na-etinye adọrọ mma isoro na ihe ọ na-ekwu adọrọ mma nke bụ isi ya kedu ihe mere na ị nara asụ oyibo ibu iti ịnụkwa akụkọ mefọdụnụ bikonu mefọdụnụ nke ndị dịrị ha unu akpụtọzi na anyị onye ọbụla sụwa ịchọ ịsụ oyibo sụwa ịfụkwana onye na-asụ Igbo rapịa ka ọ sụwa rapụ onye a ka ọ sụwa nke ọ bụrụ na oyibo dị gị mma ọ dịghị bụrụ afọ oyibo dị gị mma zawa adọrọ m asị dị mmadụ asụ n'oyibo anakwa m asị mmadụ aza n'afọ oyibo nke a gbasara gị nke a wụ ihe ya eji aka gị dozielu onwe gị mana ịfụ onye na-emie enwetazina ọnụ ebe a enwetazina ma ị nwere ihe iyekwu kpuchie ya bụ ọnụ ma ị nwere ihe ọbụla iyi ekwu kpuchie ya bụ ọnụ unu mara anị m ekwu ka ọ nara afịa ahụ kịta nkwuo nke nne kwesịrị ikwu unu makwa atụkwa m ka m si adị akwụkwọ ezigbo nwa ada unu ngozi mmadụ ka m sịkwa nna ebe a pụọ ka m tinyelu unu nya bụ ife ka unu gorosi ka unu kirie unu ihe njikwa ekpuchi iru bụ ka ha hapụkwa ịfụ ndị mmadụ wee na-ekwu ya na-ekwu maka obi adịrọ m mma mana ụdị ọbụla ọ dị nwa otu awa Igbo kachanụ biko nụ sụwa na asụsụ Igbo ịbụrụ onye Anam sụwa Anam ịbụrụ onye Mbaise sụwara m Mbaise ịwụrụ onye Owerri daa nna sụwara m ya ịwụrụkwana onye ngwa anyị olololo ọ bụrụ nga ha niile kpara soma ya ịwụrụ onye ndebe anyị ịwụrụ onye Nsụka ka ọ bụ na ịwụ sụwachawa ha anyị ji ịnụ ya nke anyị na-anụ ha anyị were nke anyị nọrọ wee ghọta nke anyị na-anụ ha ọ kpara esheme ya ka m pụtakwana ka ntịelu unu ya bụ ife onyonyo ka unu kirie ka unu mara ebe nsi wee na-abịa udochia Igbo m fụrụ n'anya Igbo njem ọnụ Igbo nje eje mba Chukwu goziri agozi ndị Igbo ihe anyị ya adịla anyị ka Chukwu okike goziere m Igbo niile ka ọ dị na mgbe ọzọ ka chi fọnụ. Yes, Kibo Comedy. I have a question for you. But before then, let me say that I am impressed with your work. Yes, very impressed. I like your jokes. They are good. But I just have one question for you. Don't you speak English? Are you an illiterate? No. Just make me understand. Are you an illiterate? I am going to pipe low now to get the point. Yes, my brother. I got your message. So I thought to myself that if I not reply you with English, this thing is looking as if this illiterate taking over me. First of all, I want to thank you for watching my clip. Ile kwene follow the company. Ile video. Thank you. Adikwa no ela mage. Ama na mjumune age wone kalin seji kenike mweni film Nollywood actor. Une ahwa kamelile atwa. Motiji afọ umuta krinda aka. Vuodo nginde mene lekwegi kemlere lasi ke hedi ahi. Gela chizi ali chila ozolibo. My brother, Dick as you have said, let me pipe low that side. First of all, my name is Kibo Alajimbo Membo Jempara Mumu Kwanezini de Etukweni. My brother, after I took in common
common entrance, I came out. I look at myself and see that Beka I didn't call anymore. School I didn't call anymore. Opening. Kada kwana muwe women no kwana ebe hi kwana ezuzu we kwana mpa mmiri etufu se ego ma agba he si mpa. Elela ma ya si amulela amulala di ken la muta si tore ni John Odunga to bani bote hunu school. Fudawa ni ebe hi ewe school ale we kwana call in school we kwana. E got lani bo. And despite si beke di lesson ge ha oda chamo beti oduke emu ilitete. Emma wo militate. To elehi to penny boss and ngwa nige bo sinegi noni. You don't need to ask me. You supposed to know the answer kweni. Mune half on your man illitate ke from mune I understand it. Kasi kwa na lama wa chabeke illitate ke iti we from ge. Mune beka dem malolo wa dem malono people they kept on sending me message. Skibo, swapani beke kweni. Use opani beke kweni la video. Mala gwa hisi. Who are they calling them? Who winning my fault? I'm gonna commit any mother boni bo. Apa ha chwapa him. Ele kweni ulula ge kwani mzukweni ke. Who onani mwela ma beka asuni. Kasi kwa mtu wa mumla lo kwa na uma ka kwa dawo doni buko nule ndeba yake kwa mun afu one video na about college my colleague kwa na pale skibo si ana ma aso ibo no we in trade biko college kam juka na kebe oyibo adulu dilo mbaka ma ofo me gina me yakọ gele look at let me tell you something I damn you. There's no ism no soon be no nando. You soon be mother's tongue. No mother's tongue before. You be saying that just stay. Papa nyako to I don't know why you are always like that. Well, let put go na mama so you ama so you. Wana ngana so ka gam masu ma baka bi ono. Ngana so gam masu Masutalia, you correct your will. You even so. Or you even check over. One love, Nigeria. The buy Yagazelu. Joseph, when I sing you where they are here, I'm telling you where they are here. Thank God him that brought you out in this matter. Joseph, I sing you where they are here. Amam kema jolage kwene mzuri kwene ke asa mama ibeka asa kwa militate akwa militate adi hege mwendi boy hile esebe ureze fone mere dia mother tongue hapo awa oni mother tongue upani ibo kwene onyo bula le asuze fona wanna go wanna join wanna come out Joseph, thank you for coming in at in this matter. I'm in my home when most say everybody going school, anybody going school. I don't know if this thing is by force. As you see me, I almost start forward the human being. Anyway, my who see Hosagramu Webe had him Lama by him, my people on a saying, say I had to for the Lego, say I had to hear him when him. Yawu shady, and he may pay him, mention game for that, save for him money. Amam keun de mare for that. I come. Collins have like I come. I got Samu trouble. Odi Masiangi. Odera. Thank you for coming in at it for me. Proper way to live. Amam who one of my fault. Is it my fault? I won't. Amam make one day my dear. When you for I may for ne. Therefore, more that don't get more money. Who are my fault? I still asking who are my fault? Joseph for all the proper way to live. I don't know my either for my rescue. I'm an Sibekala, they check him malon. Won't be proud of yourself. It's not our fault. Well, Lord, them malon or they am malon who I didn't have make the penny. Also, put a hamula mulala, did the hill who are they our fault? Your penny. So anybody, you know, go school, don't kill yourself. Where are they most? We lay are they calling a go? Be proud of yourself. Don't allow somebody to give you depression. You hearing me?